Ah, ndị Mbaise si adịbala ihu ịhụ gị na-akpọkeshi ndị Anambra asịkwanụ ike afụrọcha Igbo bibe ekele m na aha m bụ Jovika aha mbụ mụwa na-agwa unu okwu achọrọ m ime ka unu mana Jovika dị na nkwado ịbata Naijiria iji wee hibe Igbo Ruo Ulo. Jovika akwadole ịbata Naijiria iji wee hibe Igbo Ruo Ulo. Ihe m jigoro ekwu okwu a na-abụ unu ma ihe na-eme ụfọdụ ma ihe na-eme n'etiti anyị bụ ndị Igbo Ruo Ulo. Ọgbakọ nke Chineke tinyere anyị n'aka ka anyị wee malite, n'ihi na ahụtara m ihe na-eme n'ala Igbo, ịkwafu ọbara na-eme n'ala Igbo. Echetara mgbe eji mma na-evidio bee onye Igbo isi ebeche bepụ ndị ebepụrụ anụ ahụ ebe ha ji bụrụ nwoke maọbụ nwaanyị. Ma ahụchaghị ndị a enwere ike mere ebe vidio bewe akwa si Chineke lee mgbe ihe a ga-ebi. Ị na-amaara na ọ bụrụ na e nwere ọchịchị dị mma na Naịjirịa, ọ gaghị adị mfe ụmụ Igbo izu egbe chinyeje ụmụaka anyị. Ị ma na egbe ndị a na-egonyeje ụmụaka iche ka ego olu egbe ndị a na-ada gị ma na etu egbe na mgbọ eji agba ya na ihe eji emeta ya na ihe ndị ọzọ ezugo izunye otu nwa okorobịa keke ya eji na-agba na-enweta ego, mana mmadụ dị ndụ ga-ewere egbe bunye ha egbe. Oke, achọghị m ịga ebe ahụ. Ihe ndị a ka m mụtasị ihe ekwesị ego ole ka otu keke na-ada, ego ole ka otu egbe na-ada, gakwara maka ọnụ ya ọpashọn ọwụ eke na ihe ndị a ka m mụtara. Ihe na-eri m iri na na-ewute m anya mmiri wee ụbọchị m na-eme broadcast ebere m akwa dịka ụmụaka ya hụgịrị n'ihi ndị Igbo na-agabiga. Ọ bụ akwa ka m begide Chineke akpọ mmụọ Chineke metụ m aka sọ nwụghị n'ibe akwa inwe hụnanya nsogbu dị kere ihe solushọn maachị ka ihe solushọn mmụọ Chineke si ndị Igbo ga-akwadowe ga-emezi obodo ha ijikwa gaa n'iru. Ya egosikwa m ihe a na-achọ ime megide ndị Igbo na Lagos nke ha mekwara na-eme ka a ka ga-emekwa ma agba ama ya agbara ma mụ na hụrụ ya kpọkọ ndị Igbo ka anyị jikọta n'ọnụ otu aka chiwo malite dis grup a na-akpọ Igbo Ruo Ulo. Kedekwa ihe webu n'obi anyị na objective anyị gụrụ uniting the Igbos, developing the land and nothing but that. Anyị awụghị Biafra, anyị awụghị Masop, anyị awụghị enweghị grup anyị naanị ihe awụgoro ewu ndị na-ekwukwu ka ndị Igbo rute n'ụlọ ka mezie n'ala Igbo. Ndị na-eme Biafra mere gawa, ndị na-eme Ninas mere gawa, any group ọbụla nọ jisie n'ike ka Chineke nye unu mmeri, ma ka anyị na-emejikwa n'ala Igbo na-akwado ala Igbo ruo mgbe niile enweta mmeri ahụ ya eruo anyị aka. Ihe agwụla ọrụ Chineke si mgbe ahụ n'ala Igbo. Ọ ya maka anyị kpọtaziri otu onye anyị chekwa n'ọnwa nna ya onye Igbo, n'ihi na ama anyị na-agba na-ewute ndị Yoruba. Ihe ndị na-ekwu megide gọọmenti na-ewute ndị gọọmenti. Ma kọọrọ nwanne m onye Igbo ibe m si ya na ndị a na-eche m ji aka ọjọọ na-eche m. Ha chọrọ mbata Naijiria ka ha nwụchie m n'ihi ama m na-agba. Ha jụgidere ka ha mata ebe m chi enweta agbamama m na-agba. Ọ na-agbanwoju ha anya. Nwanne m ka m kọchara ihe ama m na onye m na-akọrọ ihe Judas a na-wee si ya ngwa ya arịọ m ka ya bidoro m Lagos branch. Masị ngwa bido Lagos branch, ya malite create WhatsApp group. Anyị nọ nga name admin. Ọ ya ka anyị nọ na-eme ihe onye ịbụ onye otu steeti n'ala Igbo mee elekọtara anyị Lagos. Anyị enwe o siri iwu anyị na ị gaghị anọ na steeti niile, naanị ga-anọ na steeti ala nna gị na ebe ibi niile. Ebe onye bi ka ọ na-awachi, ị ga-abịakwa n'ebe ị na-awachi chefuo ala nna gị nọrọ otu ahụ. Anyị enwecha mkpebi a nwoke m aga nọrọ na all the grupu niile na mụnwa bụ onye Chukwu nyere ọhụhụ ụzọ na onye gbalitere bụ national coordinator na m nọ ebe niile, ya ga-anọkwa ebe niile. Onye John nara na-erube 3 weeks. Ndị kọmitii ememisi mba biko onye ọbụla nọrọ ebe ahụ etu ha jikwuo ya ewepụ ya si ya nara na naanị na steeti nke gị n'obodo Lagos ebe ị na-elekọta. Asị na ya eme na arụ ya ewepụga mmụọ na Lagos kwụpụ m n'ọkụ wee gwa ha na ihe a ji kwu na m kwụpụrụ ya n'ọkụ na steeti ndị ọzọ ebe na o kwesịghị ịnọ ya ejizie ya kwụpụ m n'ọkụ.
gịnị ka anyị mere mgbe a gwara isi ihe o mere meta ya anya suspend ya publish ya na-ebuzi agha na-agwa ha na onwe na Igbo Ruo Ulo apụọla m n'aka na ọ nwere m chọrọ ịchị Igbo Ruo Ulo na m gbara lọtawa ụlọ na Naijiria. Chetakwa na onye m gwara na anọ m na list ndị a ga-eji eji unu gwatara ya sị na ụna m chọrọ ka m lọta na ọnwụ na nlọtazi ụlọ bịa ha ndị over Igbo Ruo Ulo ma ọ gwụ na nlọta na ya na m chefuo Igbo Ruo Ulo eji voice note ihe a m kwuru na ọnọ ya na ọnwụ na m alọta na m chefuo Igbo Ruo Ulo ihe ọ na-aga ebe ọ na-aga n'ihi na ọ mara nlọta ndị ọjọọ ga-ejide onwe ha ụmụ ma ajụkwere ịlọta na o were gị Igbo Ruo Ulo. Mana ihe na-ewute m ndị Igbo nwụjuru mmiri ara afụ ezokwu ụfọdụ n'ime ha amaghị n'ihi na ọ kpọtara ha nwa na-eso ya ihe ọ nọkwa na-arụrụ ha a ga-eme mitin a ga-akwụ 1.5 million a ga-akwụ ịnọ na ịtụ ego eji eto mitin ọwụghị ego eji edevelopụ ala Igbo ego eji edevelopụ ndị nwere biznes na Lagos mebi ndị Lagos ọ nwegokwe ndị ofe mmanụ nwekwe họlụ ahụ akwụọ ha 1.5 million iji nọrọ na họlụ ha mee mitin masọ karị akarị ma bụ onye ọjọọ. Dịka m na-agwa unu ugbu a na o nwere nwa okorobịa agala irejista Igbo Ruo Ulo n'aha ya gaa Facebook tinye Igbo Ruo Ulo na Facebook ihe Chineke tinye onye ọzọ n'aka. Akwa nna ahụ na ihe Chinyere m onye anara m ya akwa nna ahụla ihe Chinyere m onye anara m ya mana nke ntị ihe bụ ọhụhụ ụzọ na mmanụ eji anya Igbo Ruo Ulo anọghị n'ahịa Igbo Ruo Ulo ọ nọ n'ime onye nwe ya onye Chukwu nyere ya. Ọ bụkwara onye ọbụla m ga-ahand ova bụ onye ga-ejidekwe data igugu ahụ n'ihi na Chukwu tinyere anyị ije nọ anyị n'azụ. Onye ji nna jide nwatakịrị ga-achụwa nkapịa ga-enye mmiri o ji akwọcha aka. Ọ bụ ihe m na Chineke ụwa mara na enwekwele fake Igbo Ruo Ulo. Ọ bụ na ọsọsọ ide na rejistreshọn ya were gawa olebodiko kwa ya olebodiko ọ kwụrụ ego si agbatakọ ego ma kọgharịa m egwu ọzọ ma a na-asị ya jisi ike. Mana ihe mma bụ ihe ọbụla na-amaliteghị na foundation dị mma ntọala dị mma ayakata ọ ga-ayakashi. So m na-achị n'ime ka unu mara ugbu a nke mbụ anyị mechara mitin ndị mitin anyị nwere powerful board of executive prominent men na-achọghị ka amara ha anọ na board of executive anyị na anyị nwere ọtụtụ ndị ọzọ dịgachi iche many people na different parastatals ha nọ ya they are our secret members. Anyị na ha mere meeting ha gwara anyị ya kpebizira nọ nke mbụ anyị ahọtala a new national coordinator mụwa na-akpọ ya new national coordinator ọ nọ na Lagos ọ bi na-ebi n'ala Igbo. So onye si na m lọtawa alọtala m in the name of that person. Ihe ọ ga-eme ya bụ ka ụnụ mara na anaghị akpọ m Igbo Ruo Ulo ka m nwee gosi nche ọchịchị. We have not assigned a coordinator that will be in charge na-arụzi ọrụ. So because ọ gwara ha na ọnwụ na m alọta m chefuo Igbo Ruo Ulo so ngwa ọnwụ na m enwe ozi m ngwa hand over to onye anyị kpọrọ ọrụ ya nwa n'onwe ya anyị suspend buru ya nye ohere ka o nwee ike bata ka anyị na-eme udo. Anyị tinyere na WhatsApp group nke ndị executive ka ọ nọrọ dị a rịọ arịrịọ anyị na-emezie ma ya wụpụ ọ na-aga akọsụ ha na-anapụ ndị Igbo ego na-etinye ndị Igbo n'ihe ịgba akwa. Ugbu a anyị emego ya expel. M ga-ahụ edemede edere na minute gị na-eme ihe n'aha Igbo Ruo Ulo n'aha ya unu bụ ndị ori. Onye ọbụla ya na a na-eme ihe Igbo Ruo Ulo unu bụkwa ndị ori. Onye na-eso onye ori wụ onye ori. Ikwe ụta ka m chekwu ya bụrụ n'obi na anyị ji data ya niile phone number voice note ya ihe niile o kwuru ya bụrụkwa n'obi na anyị ji ya amakwa m na o ji nke m ya were ya mee ihe ọbụla ọ chọrọ ime. Mgbe oge ruru anyị ga-ama mbe na-atọ nke nwoke onye chi ya kwụrụ azụ onweghị ga-emegide ya. Udo dịrị otu aka ọha nọ m n'ọnụ. Igbo Ruo Ulo edozie ala Igbo. Ndewo. If you no get information, you are already
already they formed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want them for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want them for TikTok? Jovika TV. Abi, now WhatsApp you want them? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.